Hello. Oh, mega boy. Kedu kwano kambazi segutu ejim n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndị nọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ gaji afa mbụ ọmalịcha adị ya bụ na nke a bụ bi na-esonyere m echefukala ka sọskraịbụ ọ bụkwa ihe na-ese ebe mbụ nnọọ maka ịnachitaz n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị ya nga n'aba n'isiokwu anyị tata isi anyị kwuru ka ọ bụ okpuru ụbọchị nke tata abịa n'ihe dịka abịa na ndụ ndị Igbo bụ ndị eji omenala wee mara nke ukwuu ya bụ n'ụbọchị nke tata ebe anyị nọ n'ụbọchị nke tata bụ otu obodo na-egosipụta omenala ha dịka o siri wee dị ya bụ ụbọchị taa ka ụmụ ntorobịa kwekọrịtara anyị ga-egosipụta omenala anyị ngwasịrị m ka ngosipụta ya bụ ihe si anyị ekele gị ihe na-eme taa bụ the first of its kind anyị gara ebe a iwe ahụrụ taa ihe a bụ ihe na-promote unity and culture. Yes, ọ na-akpọtụ taa anyị na-anabata the chairman of Olo Youth Association nnukwu mmadụ anyị na-anabata gị. Hello. Oh, mega boy. Sir Eric Coco and his Omega Cultural Band on the number. I don't know share my organity. Organity. Thank you very much. Organic cultural group from Omomiji. We love your performance. One all you from my English here. And a very beautiful. Let us come on side.
maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.